Ọkọdị na-ekwukwa okwu Ọkọdị na-ekwukwa okwu Ọkọdị na-ekwukwa okwu Banye gbakwọrọ ụgbọ ihe ụmụazị Igbo banye gbakwọrọ ụgbọ ihe ibe anyị na-ekwu okwu ya bụrụ ụmụazị Igbo banye na-agbazi Igbo yi nke tonite ọchọwa fonu wee mebe ya wuhe ibe anyị na-ekwu okwu ya ka unu marụ na bọyị dị mma nwata tote na je bụ abụọyị ka ọ nataba maka na onye bụ eze ruo ya nke onye ji ego onye agọni. Okay, afọ m bụ Maazị Ikechukwu Oscar Paul Odogwu. Abụ m onye ụmụnachi dị na Dunukọfịa Local Government, Anambra State. Anyị na-ekwu okwu ife gbasara Igbo apprenticeship system. Igba Boy or Igbo, onye si Igbo for the analog aspect of it, and Igba Boy with the digital part. Anyway, ha na-abụbụ ofu nọ etu onye si wee tinye ka ọ ga-esi wee dị. Nke bụ eziokwu bụ mụnwa n'onwe m bụ Oscar Paul Ikechukwu Odogwu bụ onye isi afịa na Tradefair complex Balogun bụ ebe anyị nọ. Anyị nwere imirikiti mmadụ ndị bụ ndị na-agba bọyị bụ ndị gbasakwa agbasa wee bụrụ ọga mana nke bụ eziokwu bụ na onye nwa bụ isi sekpụ ntị na biznes anyị na-eme n'onye nwa maka na ka a nụcha agha eweta 20 pounds ọ data Igba Boy ya bụ ife bụ na ndị Igbo bụ ife anyị bụ tata n'obodo anyị bụ Nigeria and ebe ọ dị etu a na ọ dị mma ka ọ dịle gaba n'iru maka na ị na-anya na obodo ndị ọzọ na-eṅomi mana ọ kwere eme inekwu anya mba ụwa ihe dịka na Britain wepụta anya si na nọ nke a bụ nke bụ isi sekpụ ntị na biznes eme gịnị ga-enwe isi si etu ọbụla o si wee dị anyị nwe ndị Igbo n'iri jidesie ya ike mekwuo ka ụmụaka anyị na-eje na-apụ maka na onye ejere afọrọ maka na ije ịmụta amụta ịkụzielu ndị ọzọ onye bụ na ọ na-aga n'iru so ọ bụrụ sọ m ọ dị mma bụ ife anyị ga-akaba arụ dị shọ na ụmụaka anyị ga-etinye anya na ya ka ọ wee nwee ike ịlụ mgbe anyị nọchakwa pụọ ka ha wee nwee ike ịzụpụta ndị ọzọ ka o si taa na-aga. From ihe na-ekwu ma ihe mba ụwa na-ekwu ma ha badị research and everything osi na ihe a bụ ọkọpị ịdịcha ọgwụ ihe gbasara ime ka mmadụ kwudosi ike kpata ego bụrụ ife mmadụ kwesịrị ịbụ na-ekwesịrị ịdị n'osisi ike ihe na-asọgest. Oke, ịma na ikwu n'onwe ndị si na ka ewenata arọ eji agba bọyị mana nke bụkwa eziokwu bụ na ihe eji agụ gụchaa praịmarị gụọ sekọndịrị wee baa yunivasiti bụ ka ọ bụrụ ntọala ka iwe nwee ike ịmụta ihe ịmụtabụrụ so ọ bụrụ sọsọ mụ nwatakịrị ọbụla topụta anụ ọ nọgoro 5-6 years wee mụta ife ga-enyere aka na ndụ ya oriri ọkwa nne mana nke mụnwa ma akwadozi ebe ịnọba 7-8 maka na mgbe nwatakịrị nwere ike iji gba mbọ nke onwe ya ọ gbapụtachalụ nke ọgụ ya o nwee ike ịgba nke onwe ya so ihe niile abụ ha ga-etinye wee nwee ike ịsị na afọ na-adị mma mana afọ 5 n'anya mụnwa dịkwa mma maka na nwatakịrị bịa bọyị before na adụrụsị ụkwụ na nke ọgụ ya 1 year agago o wee jiri arọ nke ịbụa wee mata ihe ọ na-azụ wee nwee ike ịmatakwa
ife dị na ya etu esi eme ọghọlụ ife mụtakwa ife ọ ga-amụta na ọ bụrụ sọsọ ọgị ya bụ ihe ọ ga-amụta n'aka ya ọ ga-amụta ma ndị na-abịa afịa abịa ma ndị na-azụ ọgị ya afịa ma ndị ọgị ya na-ebute aka n'afịa n'akafa ma ebe dị iche iche ma ndị n'ohe okirikiri ọ ga-amụta nnukwu ife so na ị na-anya ịfụ na 2-3 years or 4 years adịrọ enough mana 5 years wee nwee ike gịnị wee tụọ anya isi wee nwee ike ịnọgide nọkwata ọfụma wee nwee ike ịmazi na asịsị ya nọdụla onwe ya n'ọmalụgo etu nye maọbụ ọgị ya si wee mee wee bụrụ mmadụ gbakwuola ọgị ya mbọ wee nwee ike ịmụta ihe ndị ọzọ so na ọ ka o si wee dị ị na-anya ọfụma ịfụ na ndị gba bọyị na aka agbado mkpọrọgwụ karịa onye agbọrọ bọyị agba mbọyị so na ife mmụta ka m gbaghị eziokwu agbacha mbọyị wee jee obodo oyibo mana ife mmụta na bọyị bụ ife bụ na ndecha obodo oyibo wee nwee ike ịna taa biznes wee dị m n'anya wee nwee ike ime gịnị wee tibe anya na mmiri wee nwee ike ịmụta nke m wee bidokwa nke m wee bidokwa ịzụ ndị mmadụ asụpụtago m ndị mmadụ apụta n'ime Tradefair ndị nsụpụta ka nkụ and nyanwa bụ ife na-enye m obi aṅụrị maka na ị na-esie na nwa ịzụpụta na-eme ọfụma ịgbaghị eziokwu ọ ife bụ na-atọ m ụtọ n'obi maka na echi ị mara onye nwee ike ebe onye nwa ga-azụ nwa gị onwe ike ebe onye ịzụpụta ga-abịa anya ga-enyere ụmụ gị aka maka na ọ nwere ya ma echi so na mụnwa na-asị na afọ 5 dị mma emechaa ọ ga-enwe ike idu nwa bọyị mana ihe ọzọ abụrụkwa na ụmụazị a na-akpọta onye tinye anya n'ala sabụ oge ọfụma oge enwe ike inwe obi wee gịnị wee duo onye ọfụma o wee nwee mkpọrọgwụ like kịta na etu ife si wee si ike n'obodo bugodi na ụfọdụ ụmụazị kịta na-aga abịa bọyị ha ebugo n'ụzọ nụ taa na aṅara bifo emebe mitin ọ bụrụ nsogbunu maka na ọ bụrụ na ilikpọ n'ego ọ gaghị ji azụ afịa kedu ihe ị chọrọ ka ọ mee ọnya bụ na ọ gaghị akwụdoro gụma na nwa gị ama akwụdo mana ịzụpụta ala ọ gaghị ego ọ gaghị enwe ike inwe obi wee gịnị wee si na nke ịzụpụta wee nyelụ gị aka kwudo gị bunyebe gị afịa nwee ike igosi gị ebe o si azụ afịa a ọnya bụ na ịbụrụ mmadụ etu isi wee sabụ ọga gị ga-egosi etu ọganiru gị ga-esi wee dị so ana m adụ ndị be anyị ụmụazị ọdụ onye onye tinye anya na mmiri iwu abụrụ iwu na onye ọbụla ga-agụcha akwụkwọ maka na a sị na amamife na-esi na chi akwụkwọ dị mma mana nke bụ eziokwu na ị na-anya n'ụbọchị taata Naijiria bụ efu na ndị agụrụ akwụkwọ mechaa apprenticeship mechaa nwee ego na azụzi ndị gụọ akwụkwọ na-alụ ha ọrụ a na-akwụ ha ụgwọ ọkwa etu a maka na ihe niile akara aka niile abụrụ ofu of course etu a ka ọ dị so na ihe mụnwa na-ekwu abụrụ na nọọsụ bọyị ka a ga na-agba a nwekwu bọyị n'ụzọ akwụkwọ o nwere bọyị ga-abụ ịgụcha akwụkwọ ị naghị etu obodo dị kịta na ọlụ adịrọzi n'obodo na-egosigodi o nwere ụdị bọyị ọ ga-abịa bịa inwe ike n'otu 3 years n'aka ọga iwe bụrụ nke iji wee si na mmụta n'ụlọ akwụkwọ ịga wee bịa wee ti na nke ọga na-eme ọnya bụ ihe niile agbawasa akụ aba ebe ọbụla omegịnị ịmụta nke a ịmụtago nke akwụkwọ ịmụta nke a maka na nke a dịkwa iche ikpogozi ha na-abụ ọnụ ọnya bụ na above the sky abụgo your limit yes ihe dị ka product inwere ndị niile na-ajụ ndị niile gbalụbọ ya mechaa bụrụ ọga ha ya enwerịrị otu product ma ọ bụ ma ọ bụ ha na-atụmata ma ha na-arụ ihe mmezipa ha na-agbawasa nwere ike inwere ọwadoro anyị enwe mụ ije mụ bụ Chineke megịnị kwado ya maka na agbacha mbọyị mgbe ka ije obodo oyibo dị onye ọbụla n'anya agbacha mbọyị n'anya ụmụazị ibe mụ na ha ma ndị mụ na ha gba bọyị ma ndị mụ na ha gụkọ akwụkwọ onye ọbụla na-ekwu okwu obodo oyibo mụnwa wee n'anya wee sị na mụnwa ga-ejekwa obodo oyibo a maka na
na mma na ndị na-eji eburu isi na-abụ mgbacha wee wele ego nke eji wee satụlụ wee mee gịnị wee kwado akwụkwọ wee ji obodo oyibo wee bụrụzie ihe a mgbata na bọyị ihe mmụta na bọyị wee gbago obodo oyibo wee nọrụkwa ebe a wee mee gịnị wee zụọ afịa ana m ebunata obodo a na-ebunatala ya nna m afịa nzụ ka nkụ mgbe m n'obodo oyibo mgbe anọ m mba a na-akpọ Italy ebe a na-eme soul shoe ebe nke ndị Aba na-ego ha ji arụ akpụkpụ na Nkona ebe m na-eje nje mee gịnị nje buru ebunata m na Aba ele m na Aba nlesịkwa na Aba eme gịnị esimetụ a na-ebunata ya azụchara m ya azụ ma spageti na spageti nzuzi bụ mgbe Dangote mechizi na ama ebunatazi ya San Pietro aha fade spageti n'anya kama okwu ga-esebe mee gịnị nsele aka m na ya wee si na ya wee baa n'ihe eji ekobe cotton aluminium na-eji ebute n'Egypt ebute m ya ebute ọfụma zụọ ya zụniti ya ọfụma azụgwu mma moto pas tokumbo a na-egbuka maka na ebe Igba Boy ka ọ bụ wee mee gịnị tikwa ya na ya zụọ ya zụta ya ọfụma na-ebunata model cars a na-egbuka ma nke ochie ha ncha na America ebe azị ka cosmetics wee bazie m n'anya wee na-azụzi ya nzụchazịa ma moto niile nzụ a cosmetics mee gịnị load onye ime kontena ma n'ime moto wee nata ebe a ọ gaa ka mbido wee bataba Tradefair abata Tradefair 2010 ka m bata Tradefair so ọ gaa efe niile dị mma shop mee gịnị dị ọnụ ala ngolu shop wee zụba cosmetics ịzụ cosmetics mbidozie jebe Dubai United Arab Emirates ebe a ka m nọ wee discover ndị a na-akpọ fragrance world na-azụ perfumes wee nwee ike m na ha wee mee gịnị wee zụba wee nwee ike ịbụzụ onye na-anọchite anya ha n'obodo wee zụbazia perfume ha ihe mme ka nkụ n'ihe gbasara fragrance world ọmụnwa mgbe na fragrance world bụ number 1 selling perfume na the whole of Nigeria and the West Africa bụ na wee lukwa echi na fragrance world so ọnyanwa so maka ihe ndị ji wee kwuo na ọ dị mma ịgba bọyị bụ na ọ bụ na ịgbara bọyị ịma amụtakwa efe niile a ịgba bọyị ga-eme gị ike obi nwee ike itinye aka na biznes dị iche iche wee lụzie nke Chineke ga-ewepụtara gị ga-eji wee bụ ife ị ga-abụ so anọ m na cosmetics and perfumes kịta mana nke kacha nke m na-eme kịta bụ real estate ana m alụ with FHA ana m alụ most of their projects ihe niile gbasara FHA na Lagos mụa bụ onye ji n'aka ịbịa na Festac amụwa ọdọfe ọmụwa ji n'aka megịnị na-enye ndị be anyị ana with akwụkwọ gọọmenti na ọ bụrụkwa nke ndị ọma niile so etu a ka ọ dị na ndụ m n'ụbọchị tata Sky Peak Properties Bafari Real Estate Company. O nwere ajụjụ ọzọ dị mkpa m chọrọ ịjụ dịka etu esi aga n'ihu na safety measures like ife a na-ekwu na ndị Igbo like Ekene dị many of them ha nọrọ ndụ business ha na-aga mana achọzi ha afọ ha ndị Igbo ahụ eme family business generational business ihe nwere ike ikwu maka ya ihe na-eme not to be a victim. Okay, nke bụ eziokwu bụ na na-eme anya mgbe anyị na-eto eto ndị anyị na-anọ afọ ahụ ga-abụ Ekene dị Chukwu na ndị otu fa niile ọ gaa mana ị na-echeghazi anya azụ efu na sinsi achọ nwoke na afọrọ ya na biznes ya emeghị gịnị adago nke bụ eziokwu bụ na anyị nwa na-eso eme ya maka na ka ị na-eme biznes nke ị na-eme nwa gị topụta ụmụazị topụta ịmalụgo onye nke anya ya ga-adị na biznes ime gịnị iwere anya tinye ebe nna ya na ọ bụrụ ọzọ kịta ga-abụ ndị be anyị ọ na-achọkwa ụmụ ya jebe obodo oyibo nwere ejirụla atụla ọnwụ nwatakịrị jecha obodo oyibo nata ị na-akpọzi ọ ga-asị gịnị na-eme nzuzu n'ebe a mana ọ bụrụ na ime gịnị ọgụcha akwụkwọ itinye ya n'ife a na-eme ebe a o were akwụkwọ ọgwụ wee bata na biznes ị na-eme o bunye ya
kịta nọ information age omegini onwe ike tinye na line tinye na a whole lot of things ndị mmadụ wee nwee ike imegini mmalụ na ife dị etu a bụ gị nwa na-enwe ya onwe ike expand because na nke bụ eziokwu bụ na anyị nwa bụ ndị ada encourage ụmụ anyị maka na a na-aga anyị bịa anyị were akụnụba anyị nwe na-eche ụmụazị n'iru by the time i were akụnụba niile inwe nwatakịrị amala akụnụba niile inwe ọfụ na ọ nwere ozi niile ịgba mbọ by the time ọfụ na ọ nwere ozi niile ịgba mbọ ịmalụ gị ife ọ ga-abụ ọ n'ime obi ọ na-abụzi ọ ga-akpatakarị nne ya ịbarụ na ezigbo nsogbu ka ọ bụ na ife dịde bụ na onwe nke inwe ya dị ka o si wee dị ị na-eme ka ọ ghọta na gịnị mee na ọ dịrọkwa na mba ka ọ ya eme gịnị ka ọ ya agbaba maka na esi taa mee ya maka na dị truth bụ na nke ekene dị Chukwu bụ na ụmụ ya niile believe na nna ha abụrụ gị niile a ga-abụ o nwere ozi onye gịnị anya luana tinye anya onwe ike ịma ife na-emenụ nwoke tibe n'ike ọ bụrụ nsogbu ndị mmadụ nwere ike ime gịnị bụsasịa nke dị adị so na ọ bụrụ na anyị kpọta ụmụazị anyị kịta onwe ndị ga-agụ akwụkwọ onwe ndị ga-abụ dọkịta onwe ndị ga-abụ lọya onwe ndị ga-abụ ife ga-abụ mana nke bụ eziokwu bụ ị ga-akabarịla alụ mee gịnị tii nwa gị ka o wee nwee ike ime gịnị ịgbado anya na nke ị na-eme ga-abụ echi na ọ bụ na achọ gị na ọ bụ na afọrọ gị o nwee ike ime gịnị tinye anya ma na nke a bụ family business nọ nke a bụ nke eji wee zụfa fa wee bụrụ ife bụ n'oge o nwere dị need ime gịnị uplift ya builduo ya bunie ya etu ụbọchị dị na nke ọdịnihu ga-adị o tinye etu a o nwere ife bụ na ọ na-aga n'iru I know over 300 products, perfumes. A whole lot of them, my body sprays. In common follow, I got emblem this year, SMBOA, and then a fragrance world on cable original one. Man, I'm an buy na again cover Nagabalo, I just remember China meaning a demagini, Jello and cable. On Bocana Baby Zoku, Manoga Dimma, Onya Neja along cable. Well, half ya megini, well, loa, ko ya bu echi, achọ ya afro megini, obula half ya mene megini na aga. So na, I wear a lot of products, fragrance world. Then another one, keta ne build up, anabo la perfume galleria, LPG. Nka keta amani sebegokwa, ofuma. So na, I've been at trade fair, bu perfume ke eji malum. Bo ejuru onye ọbụla fragrance world ma na nke Oscar na trade fair ọ ga-agwa gị na ebe a bụ isi engine ndị eji perfume wee malụ yes ọ ya dị mkpa etu a na-atụle anya aka na-eyi eziokwu Okay, egwu na eziokwu mụ nwa na ebe a tata ụmụ m niile amụta nwoke na-abụ nwaanyị na-abụ ị na-anya ị ga-afụ foto ha n'elu ebe a ha ncha niile na-asụ Igbo na-ede Igbo ede ememie na be m ada asụ Igbo na be m ebido m from onye nke izizi ka m ji nwayọọ nwudegodi maka na ama na ọ ga-akụziri ndị ọzọ so ada asụ Igbo be m abịagodi mụ ihe m chọrọ ka m mee ka ndị be anyị ghọta etu mụnwa si mee nke m wee gaa mụ na onye be m kpebi na ụmụ anyị ga-asụ Igbo maka na mgbe nsicha obodo obodo nata ka m ghọta na ndị be anyị na-echefuzi Igbo echefu ndị ugwu ebe ọ na ha na ụmụ ha na-asụ Igbo ndị obodo a bụ ndị Yoruba ebe ọ na ha na ụmụ ha na-asụ Yoruba kedu ka nke anyị ga-esi dị iche nnatagwa onye be m si mba na ụmụ anyị ga-asụ Igbo maka na ọ bụrụ na ụmụazị asụrụ Igbo makwa na nke anyị na-eme agagokwa osi nkedo ka anyị ga-esi nwe egwu ya na nwatakịrị ọbụla anyị ga-anọ na ga-esi na isi wee kpọta ya a ga-esi na n'Igbo wee kpọta ya onye ga-enye aka n'ụlọ n'oge esi na isi a ga-esi na be anyị na isi be anyị wee kpọta ya Chineke mee ebela si na isi wee kpọta ya wee kpọgote ya ịfụzie na nwatakịrị kpọta anya nwa na onwe ya ga na-agba mbọ ka ọ mụta oyibo ụmụ nwa na-agba mbọ ka ha mụta Igbo onye bụ na ha na-abịa ejekọ
onye amụta nka onye amụta nka amala amalụ na be m ndị wesị na ama na-asụzi oyibo bụ na ha luo n'ụlọ akwụkwọ ga na-asụ oyibo ka ha na-asụ n'ụlọ akwụkwọ so na ebe a na-asụ oyibo n'ụlọ akwụkwọ ana m akụziri ha nke dị mkpa na be m maka na obodo a ada akụziri ha Igbo ọfụma na skuul yes instead achọ ka ha kụziere ha obodo a so na nwesị mba na ọ bụ na m emeri etu a Chineke wee nye aka anyị wee mee ya etu a nke izizi wee mụta nke bụ megide na-agbagota solie nke ịtọ nke ịnọ ha wee meri wee megide na-akọwalụ ha ihe kpata ọ ga-eji wee dị etu a maka na ọ nwee ka ọ dị n'idu nwa gị wee pụ apụ wee luo ka egwu ya ife daa aṅaa ịgwazie nwa gị ihe daa aṅaa n'Igbo ọ sụbalụ gị n'oyibo onye amarọzi ife na-agba ya amala ife na-agba ya ịmarọ na ezigbo nsogbu ka ọ bụ ihe na-ewutekarịsị ahụ ụwa niile na-emekigo ihe ya nwere ike ya abụghị ya nwere ike ịbụ n'ụwa mana ihe na-ewutekarịsị ahụ na ajụa ya afọ anya asị n'ọchị mana ka ya sụzie ya ọ bụrụ nsogbu ọ ga-ewute nwatakịrị and nke bụ eziokwu bụ na ime blame nwatakịrị onye a ga-eblame nne na nna nọ n'ime ya ụmụnne m onwe nke nọ US ụmụ ya niile na-asụ Igbo and o mezie ụmụazị gụchazie akwụkwọ de ma ihe niile efu ha na-eme gịnị echo ya nataba anyị dị ọkpali ya nọba anyị na ọ nọba anyị kịta m na gị na-ekwu na-alụ ọrụ ebe dị iche iche ọ na-alụ ma na South Africa ọ na-asụ Igbo ọfụma ọfụma nwatakịrị ọ na-enwe aṅụrị efughị so etu ọmalụ yes na ebe o si ndị fi oge ọbụla ifu ya okeshọn oyili isi agụ oyili ha efu na ọmasị ya so ifuru na ụdị ha amakanụ ọ bụ na esiri taa wee mee ọ ga-enye nsogbu so na ịgwa gị eziokwu ọ na-ewute mana nke bụkwa eziokwu bụ like okirikiri ebe a anyị bi ezigbo nsogbu ka ọ bụ mụnwa na-apọshọn most of the blame to ụmụ nwaanyị maka na ihe ji esi na ụmụ nwaanyị bụ na abịa ọ dịka competition onye nwa ya na-asụ oyibo ebetazia n'ụlọ a na-asụrụ ụmụazị fone na nwa ya na-asụ ka ndị Amerịka na ọ jọgbu onwe ya ọjọọ ka nwa ga-amụtagodo ọnụ mmiri okwu gị nwa before wee ụmụ nwa nke ndị ọzọ so na ọ bụ na ụmụ nwaanyị anyị ga-eji na gịnị tinye anya na maka na nke bụ eziokwu bụ nwoke ga-agba mbọ na onwe ike nwoke ga-ahapụ jee ịchụ ihe a na-eli o nwere ike ọ pụọ n'ụtụtụ anyị nwa bi na Lagos o nwere ndị na-apụ 5:30 n'ụtụtụ na-abata n'abalị o si n'ike nụ enwere ike sụsọ taịm gị na ụmụazị nwere bụ na-efu aka ha na-aje akwụkwọ ịkwado akwụkwọ ọ nọ weekend Sundays unu eje ụka bata and ụka a na-aka n'obodo a n'ọnụ oyibo ka a na-aka ada aka n'Igbo so na onye nwa bụ ihe niile anyị ga-eji wee mee gịnị wee nyere onwe anyị aka anyị akawakwa na-arụ tu ebe ọ bụ na anyị nwa bụ ndị na-ejekarị ụka like na Anglican Catholic n'ebe a anyị akaba arụ nwee ọ bụrụ mmasị nke a na-eme n'Igbo anyị akaba arụ maka na ọ bụrụ na anyị gbara mgbe ya anyị ama enweta ya ama na kịta n'ịba enwe Igbo Anglican n'ịba and ndị nke emego gịnị isego ya n'ọnwụ ọ ga-alụfa ntọzọ nọ iche iche maka na ọ dị ba ndị na-eweta ego eji alụ n'ụka n'obodo a so na ọ bụrụ na esi taa mekwa ya megịnị osolukwa na-enye aka ma ọ bụrụ na ụmụazị ga-eme gịnị na-amụta ya mana ụfọdụ ndị be anyị aghọtara ihe bụ ụmụazị ịmụta Igbo ihe bụ ụmụazị ịmụta Igbo bụ nwa m nwoke mgbe a ka mụta anya ọfụ ka na-eku ya n'aka ana m asụ ya Igbo maka na ị na-asụ na-abịa n'isi ị na-asụ oge ọbụla ị na-agụ ya eme gịnị maka ọga ka ụbọdụ ya na-eme gịnị na-edevelop so ị na-asụli anya ọga a ọ na-epikchọ ị na-asụli ọ na-epikchọ ị na-asụli ọ na-epikchọ megide wee luo mgbe brain ya ga-edevelopụzi o nwere ike ịghọtaba ife bụ ife efu ya na o jidigo nwayọọ mee gịnị na-aghọta ya na-asụ asụ na-eme efe niile ọkwa etu a o nwekwa etu ọzọ na-asụlụ ha asụlụ ị na-asụgoli ọda anụ ọ bịakwa ịkọrekt anya isikwa etu ị na-emeli ya ọ ga-amụta ya ihe ọzọ m na-achọ ije bụ demolitions a na-eme gbatusi ụlọ ndị be anyị ihu na azụ ikwu ndị na-akpa alụ ndị ebeche kedu ihe ị ga-agwa ndị be anyị gbasara ya maka na anụgo m n'ọnụ ọtụtụ mmadụ na-ekwu na
ọtụtụ n'ime unu ha na-akwatusi bụ ndị elotara n'ụzọ kwụ ọtọ ndị abụrụ ebe kwesịrị ịlụ ya ka ha lụrụ ya ebe ndị na etu esi akwatuzi ebe bụrụ human face ihe ị ga-agwa ndị be anyị. Ok, nke bụ eziokwu bụ na 2 years ago arọ na-abaghị aga mgbe ndị FHA bido ka ha bịa bido ịkwatu ụlọ ọnwụ ebe a na-akpọ Abilado Omonile ebe ndị Omonile na-elesi ndị be anyị ana eziokwu na ndị be anyị adajụ ese mana ọ bụ etu ọ dị like n'ime afịa onye bịa jụọ onye bịa pụtasị ya n'oge a na-ebere etu ọ si ya igogo dujenu ka njegolu idolu jeme gịnị ijegolu eme ajụjụ ese akwụkwọ o nwere ihe ga-ewepụ gị n'arụ n'ọnwa na-efu na ị ga-ego 150,000 naira inye onye ọkaikpe ka o je gbaala gị tọọchị n'ala Hausa ka ọ ma weda ma ebe a ma gọọmenti nwee ka ọ ndị na-ekwu na ha nwee o nwere ife ọ ga-ewepụ gị mana ndị be ya dị-eme ya ụfọdụ na-arara ọkwa emechaa ọkwara ego mana o nwee ihe ego adị eme nwu ihe gbasalụ nke Abilado bụ na eziokwu ogwuteka maka na arọ na-abaghị aga chọọ ịkwatu ụlọ ebu katapila bịa ka abịa kwatu ụlọ ndị mmadụ most of ndị be anyị ma ndị afịa ma na mụ na FHA ma kpọba m wee megịnị wee kpọba ndị mma kpọọ dị MD FHA bụ Honorable Senator Gbenga Ashafa bụ onye nwekwa obi mmadụ wee kpọọ ya wee yọbịa wee sị na biko maka na ihe a chọrọ ime oge a bụ ka ha kwatu ụlọ niile dị ebe a maka na a na-agwa ndị be anyị oge a ndị FHA bịa ha were mma ma ihe chụọ ndị FHA ọsọ ndị Omonile asị ha lụba ị na-alụ ebe ị ga na mmadụ asị gị lụba n'ike ịmago na udo adịrị ebe a mana ikechi ntị lụọ n'ike mgbe ike bịakwala ị na-afụkwa ya so ihe niile na-eme anyị nwee ike ịyọba anyị kpọọ ndị niile mata ma Senator Ifeanyi Ụba ma ndị niile anyị kpa nwee ike ije yọọ Ashafa wee je yọọ ya wee ọcha ya wee si oke na ama akwatuzi ụlọ dị ebe a kama na FHA master plan ndị niile nọ n'ụzọ bụ the master plan of Festac phase 2 ga-eme gịnị ga-apụ uchi na ha ekwekọrịta wute ndị nọ n'ọgba wee gwa ha ama kechazi ụlọ nye ndị enye nọmba bụ ndị nọnyetasịnụ wee sị na anyị emezila ha akwụkwọ gọọmenti mana ọ nwee ego ha ga-akwụzi ewesịghị oke ndị nọchite ụzọ wee nọ nwayọọ megịnị wekọba ife ụnụ agbachafa onye ọbụla megịnị gbakwa nkịtị ma ndị nọchikwa ụzọ ndị na-ebido ịmalite ịlụ alụ ọ ga-asị ha kwụsị na unu alụzi na nọọ ịtụfu ego ha megịnị kachie ntị megịnị lụrụ na-aga lụsịzịa wee luo na ịma na ihe gọọmenti bụ mgbe asapụta peji omegịnị ome ọnya bụ ife ife omenụ ọnya ma bụzi na ha abịazi wee kwuo na da master plan na etu ha si wee kwekọrịta wute ndị niile nwe na ebe a bụ ife ga-emenụ ọnya ka ebido wee megịnị wee bido that demolition eme ayịyọ ndị ayịyọ maka na mgbe abịa dị asị ma ndị na-alụ ma ndị anọchiri ụzọ na-alụ ọga ha chelụ ha lụzi na mana ihe anyị mezi na ayọtanwụzi fọ ndị lụzi enu anọchiri ụzọ ayọtazi tikpọrọzi imirikiti nke ndị azi nọọ ndị ịma na gọọmenti bịa kpọrọ ya ndị ha na-akpọ abịa ndị nnukwu akpụkpọ na ndị otu ha ikwu na ikwu na ọ bụ eto de last order ka ha nọ na ya bife wee nwee ike ịkpọ ma Senator Victor Ume ma Ifeanyi Ụba ha ọsọ wee nwee ike ije yọkwa nke ịbụọ a wee nwee ike ịyọta mana nke ha kpụmekwa insist bụ na ndị nọchi n'ụzọ ga-apụlele maka na ha chọrọ ịlụ the second phase of Festac nke alụgo bridge connect first phase now to that second phase bụ Potato Abilado ọ etu a ka ọ dị jụja ndị Igbo ọdụ general n'ihe niile anyị kpesịrị aka site na nghọta gị ma ihe matagasịrị experience ndị Igbo ọdụ. Ok, o nwere maka na a sị na ndụmọdụ na-aba mmadụ na-arụ bụ nke mmadụ dụ onwe ya nke bụ eziokwu bụ na anyị nwa ndị Igbo Chineke agọzighị anyị mana onye Chineke na-enyere aka na-enyere onwe ya aka ndụmọdụ na-adụ bụ na ife gbasalụ Igba Boy ya ịgwa gị eziokwu ọ ihe mwute kịta na ụmụazị kịta
enwezi onye chọrọ ịta afụ ụmụazị kịta onye ọbụla nọzi ihe yahoo onye mezie kịta na chọọzị ịgba mbọ chọọzị ịta afụ o jebunye laptọpụ ọ marụ na ife dị n'ime ya karịa ọ bịazie nwere ife dị ka ego gba mkpọrọgwụ na ego eseta n'elu nke eseta n'elu ga-agwụ mana nke gba mkpọrọgwụ ga-adị instead ọ na-ege ọ na-abawanye more and more advice na-enye young boys bụ si wepụ aka na yahoo enwere ebe odu eje mee gịnị tinye anya n'ala gbanye mkpọrọgwụ ịgbanye mkpọrọgwụ nwee ike ịbasa osi na-ebu n'ụzọ mee gịnị gbanye mkpọrọgwụ wee nwee ike ibunite wee gbasaba esi taa mee ya ọ ga-abala anyị mmụọ onye a bụ na ife gbasalụ ịgbabọ ya eme gịnị ya kontinu na-aga anyị nwa mechaa eme gịnị ha ndị anyị webata ụmụazị nke anyị na-amụta ụmụazị sikwa etu a na-eme gịnị pasịkwa ya tụ ụmụazị nke ha ọnụ nwe ha mụta so na ụmụazị kịta tinye anya n'ala gbaa bọyị 5 years adịrọ too much for mmadụ ịmụta ife ebe nwere ego iji nwere nke iji na ọka mmadụ nyelụ gị aka yes problem bụ ime gịnị na agbụrụ eme gịnị yes ị nọrọ wute nna gị gbaa bọyị maka na ịgba bọyị ịmụta nna gị agwakwughị nke ọ ga-agwa gị ịmụta nke ga-amụta na streeti ịjoin ha ncha together onye bụ na ebulu odogwu so na ndụmọdụ mbụ ka ụmụazị tinye anya n'ihe dịka ihe bọyị a malụ yes na ebe a bụ ntọala Igbo ọ ebe a bụ na Igbo bụ ihe ha bụ taa na obodo ka obodo dị na nke bụ eziokwu ị na-anya fụ na ndị obodo ndị ọzọ na-ajụ kedu ihe kpata na ndị Igbo ekwere ekwu okwu ife kpata na ndị Igbo ekwere ekwu okwu bụ na ndị Igbo na-enweta daily income obodo a etu o si wee dị onye ọbụla na-enweta daily income kịta enedere ikwu okwu maka na custom duty ya ibute ngwaahịa pinyekwana ya na ya pinyekwana ihe ị ga-enweta n'elu ya ọrịa bụ na ndụ a na-aga onye akpata ndị ọzọ si ji ebe kpaa akpa anyị nọrọ mee gịnị nọ ndụ n'afọ etu a onye akpata o ji wee dị etu a na ọ bụ na ọ bụrụ etu a ndị obodo ndị ọzọ emere ụdị ife anyị mee ada agbabọghị so ha bezi ụsọ na ego gọọmenti na-akwụ kịta na ego gọọmenti na-akwụ ego tanwụrụ ozi n'ofu akpara isi mana ifu na ndị be anyị na krismas ga-aga ọ dị ka agba krismas ga-aga gbakarịa ha na-agbabụ mbụ ọpọ n'ihe esi ike onye a bụ ihe kpata anya bịakwuru ndị be anyị na-enyere ibe ha aka onye akpata anya yes anyị mba na onye na-ekwu nke a ọ bụ na Igbo afụrụ nwaanyị n'anya onye bụ na ihe bọ ya ama ame na-exist maka na ndị obodo a nwere onye na-amụta ya na-ala ka nwanne ya male mana Igbo ya amụta kpọrọkọsọ ụmụazị mekene kụzielụ ha kedu ịfụnanya karị nke a o nwere ịfụnanya karị nke a na ihe ụfọdụ na-ekwu na Igbo afụrụ onwe ha n'anya bụ na ụfọdụ ga-anọ na-eme expect na ka ị bịa ka iburu nke a bunye ụta ịta afụ another one ndị mmadụ nwere ike dị na-ekwu na Igbo afụrụ onwe ha n'anya bụ na Igbo enwere eze ọkwa ya bụ na Igbo na-aga n'iru maka na ndị ugwu bụ na ha kweta na onye Chineke nye ego na enyewezie ndị ọzọ mana Igbo ya sị gị esibe ga ejebe onye ọkwa ya bụ mgbe a na-agba onye a bụ ịga n'iru a efu tata maka na onye bụ sị gị ị na-enye ya nri ebe ị na-enye ya nri ọgba mbọ nke ya nye onwe ya nri ọkwa ya bụ ịga n'iru o yes ọ na-agbawasa ọkwa ya so na mmadụ esi na Igbo afụrụ onwe ya n'anya kwa ezigbo asị ka ọ bụ ị na-eme eti ọfụma Igbo ga-afọ gị n'anya besọsọ ma ị na-eme gịnị ma ị na-ebe okenye alụrụ anụ ịfụ ndị ajụ na si mba ọ dịrị etu a maka na Igbo anọrọ ọdụ ka ndị agbụrụ ndị ọzọ Igbo onye ọbụla ma ife mụrụ anya ka azụ so na ọ ga-esi ike ndị Igbo ekwenye na gị ma ndị na-emenye tia okwu Ojukwu pụtara ekwenye na Ojukwu ọrịa enwe ndị pụtacha na ekwenye na fa wee luo echi onye nwa bụ na anyị fụ onwe anyị n'anya si asị na Igbo afụrụ onwe ha n'anya na-etu a ka ọ dị mba thank you so much finally ihe maka like ịkọwatụrụ mbụ ihe na-amaghị aka n'ihu dịka onye isi nnukwu ahịa dịka BBA
ịmago na nke bụ eziokwu bụ na ihe gbasara ọchịchị ime afịa osi ike mana ihe ọ nidi bụ gị nwe ndidi mee gịnị tinye ntị na wee malụ mkpa ndị mmadụ ịbata n'ime Balogun na Tradefair tata afa m bụ a household name anyị ndọrọndọrọ ọchịchị nke nwere no 3 years ago ịmalụgo ofu ife a n'ebe ndị Igbo nọ na Igbo enwere eze onye nke chicha before wee win ya wee n'anya si na mama achị ọchịchị na mama abanye n'ọchị a na-ekwu owere ọchịchị nye caretaker committee si ha chịba wee sị na nsogbu adịrọ ka a na-ene Chineke anya maka na ọmụnwa bụ onye ndị mmadụ chọrọ ewe si na nsogbu adịrọ mara ya n'aka Chineke were ranyekwa n'aka ndị ọkaikpe nke anyị ranye n'aka ndị ọkaikpe 2001 ewee luo last year November 22nd Chineke wee were ọnọdụ wee si n'aka ndị ọkaikpe wee bịa webata anyị n'ime afịa nke bụ na anyị bata n'ime afịa November 22nd wee luo taa ife mee n'ime afịa afụnụrụ ya n'ime afịa ịkpalịa n'ime afịa ịjụọ ndị mmadụ ị ga-afụ the transformation anyị mee n'ime afịa bụ mmasị m nji wee sị ka mme gịnị ka m print my mark maka na ebe a na-eje eteka maka na mụnwa nwee ebumnobi na emecha na mma na akwara Anambra steeti so na ọ dị mma na ndozibegodo ụzọ megide dozie ebe nke nnọ bụ ebe a ga-eji wee maa atụ mgbe ị ga-ejebe Anambra steeti na tata n'ime afịa taa ụdị hapi ndị mmadụ dị nwere ụdị nụrọ ịbata kịta ịbatakwuzie n'ime afịa ịbịa zụ afịa efu ebe niile ekpochasịa ebe niile car park mana ndị nọ before CTC dala every space niile dị n'ime afịa megịnị lee o nwere ha ji ego mee alifusi ego mana mụ ha bụrụ abịarọ mfụ ego ya mbịa bụ ka mme gịnị ka ndenye afa m n'akwụkwọ wee nwee ike ime gịnị ịmalite njem ebe m na-eje so na challenge dị there bụ na nke bụ eziokwu bụ na ute etu obodo si wee dị kịta enwe hurdles which na mmadụ we must surely surmount it because na ọha ncha niile a ọ bụrụ na challenge ada abịa definitely o ma bring out the ideas from you mgbe na-eburukwa ekpekene wee na-ebunye Fidelity Bank maka n'ime afịa anyị nọ tata ịgwa gị eziokwu bankị niile nọ n'ime afịa mana ofu bankị anyị ma n'ime afịa Fidelity Bank ha nwa bụ ndị ga-aba akpọ aza anyị mere rally on the 8th of this month Fidelity Bank bụ ndị bịa wee kwa anyị nkwa na a ga-ebunye anyị moto eji ekpu ikpe afịa ha ebuga anyị moto Hilux for security lụọla anyị geeti esi abata ma nke esi apụ n'ile anyị aka na-edozi ime afịa so na nke a gosi na ha na-fulfill their own social corporate responsibility and which is a must do. So Fidelity Bank ha nwe aka anyị nwa bụ ndị BBA na-ekene ha n'ụzọ pụ iche wee ekene their MD bụ onye be anyị bụ nwoke bụ ndị be anyị n'obi eziokwu ka m gwara gị ọ bụ ndị be anyị n'obi ọfụma maka na onye nwa bụ onye bịanụ wee sị mba na ife niile anyị chọrọ bụ ife ga-enye aka na ndụ ndị be anyị n'ime afọ ebe a na ha ga na-eme ya so ekene dịrị Fidelity Bank ana m enye ha special thanks from BBA Tradefair maka na ọ dịrị ezi ọka ọ dị na-ekwukwa okwu ọka ọ dị na-ekwukwa okwu